Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, ugwu mba panigaranụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, ugwu mba paniela. Esi nwe ebe dịka ọ bụ ebe a na-ele efi, nwee ebe dịka ọ bụ Nigerian brewery. Yes. Eji ha m ụjọ wee kwado akwa nne m. Nne m akwadosiri m ike na mma akwari ya nnukwute ugwu na ndụ ọma obi na afụnanya nke ọ fụrụ m na mma akwari ya nnukwute ugwu. Na ihe ọ bụla ọ ga-eteki m sọsọ ihe mma amara ọ bụ ihe mma ihe mere iji wee kwanyere ya ugwu. Ya ka m ji wee mee na efi hiri nne ma nke ngolego ma nke ndị mmadụ friends and well wishers pụtasịrị. Ọ dị so many. Onye ọbụla ama m ma bụ onye ihe mbọsị mara this family mana egosiri m emeela m mama m na ndụ meele ya n'ọnwụ. Emeela m ihe niile nwa nwere ike imele nne ya ọ fụrụ n'anya emere ya mgbe ọ dị ndụ. For medical check-up ya bụ India ka a na-ebu ya and sure na mama m na-take a good care of her na health ya na ya ejiri egwu. Last one ọ gara bụ nye na nwunye m Obuja. Fa gara dia. Fa nọrọ over 2 months. Apịchacha ya nya sachasịcha ya ọ natakwa dịka nwa agbọghọbịa. You know?
oge ahụ ọ natara from India ka mụ na ya na-agba egwu ahụ ịfụrụ anyị na-agba, ịghọtago. Etegidoro m care of my mother to the extent na ọ gwa one reverend father na by Reverend Father Ifrem Chukwuma ọ sị ya na nya ebichakwana na ndụ Chineke nyere ya, na ndụ nke anya dọkịta bụ ndụ nwa nwoke eze ndị Igbo jizi ego wee gotara ya. It is to show you ya iji wee gosi appreciation, not the appreciative ọma ife mmegori nwa. Eji m ọnụ si ya, mama ọ bụrụ na ego ya emeghị na ego ya eme oke wee dị ndụ, mama kwado na ya adụ 150 years. Like otu isi kwu na di m bụ ọdụdụ nwa, na my own side kwa mụnwa bụ ọdụdụ nwa, bụrụ only daughter. So oge anụbata m na family a, nne di m were m dịka obere nwa ya nwaanyị, mụnwa were ya dịka asị nne. Mụ na ya na-eme ka nne na nwa. Mụ na ya hapụ ihe mbọsị a n'efe ọzọ ọbụla, ebe ọbụla afụrụ anyị a na-ajụ ya ọnwa gị ụdị ihe a. O nwego nwoke sịrị ya na nwa anụnwa na ka ha makwa na ya abịa donye mmanya, ọ na-achị ya. So ebe ọbụla afụrụ mụ na ya a na-ewe ya maka ọ chara ezigbo ọcha maa mma nwaanyị, mụnwa by his grace. So ebe ọbụla afọ mụ na ya na-afụ anyị asị nne na nwa. And onwenụbọghọ for past 20 something years agbakọrọ ka ekpere mụ na nne di m okpe, ọgbanụbọghọ. Di m na-akpọ m ugegbe eze, mana nne di m na-akpọ m ugegbe bụ ugegbe. That is to tell you the relationship dị n'etiti mụ na ya. Nne di m tụkwasara m obi, ka m sị na ọ tụkwasara m obi karịa ụmụ ya, kpata na mgbe ọbụla ọ na-eje abroad for treatment, mụnwa ka ọ na-achọ ka mụ na ya were gaa. So mụ na ya do close. Ọnwụ ya anụnwa o wepụ m ihe n'ahụ, mana ekpere ya bụ na ọma nni nwa ya ma ndị nwunye nwa ya na ọma ndụ nye onye ọbụla na ọ ya nwa ka o lụrụ. Akwa nne m ozochana, ọgbachana. Ihe mere ụbọchị a ọ tụrụ n'anya, ụdị mmadụ m fụrụ n'akwa afụnụba anya before. Ụdịrị ndị bịaranụ, ụdịrị nkwanye ugwu akwari m, ọ bụ ihe nnukwute ịtụnanya ka ọ bụ wee nye m. Nne m ebe ọ bụla ọ nọ, ama na ọ ya dị very happy with ihe ọ ya afụ mere na ntu esi wee kwanye ya ugwu ikpeazụ. So ihe merenụ atụrụ m n'anya na ọ ya agbagonite, mana ọ gbagonitesi ike. So na ekenere m Chineke na etu ihe niile si wee gaa. Ọkachasị nke bụ na crowd niile a, igwe mmadụ niile a bịa n'udo, na n'udo, no negative stories. Akụkọ ọjọọ bụ na adịrọ. Ọ bụ ijikwa wee nye Chineke otito, gosikwa na nne m bụ a peaceful woman, onye udo ka ọ bụ. Ị na-anya na compound ụlọ niile alụrụ adịghị before, mana
mama m oge mụ na ya nọ n'ụlọ nke m lụrụ ya na this compound, one day ọ wee kpọọ m sị m kpọọ m nwa nwoke wee sị m ọnwa n'ebe a nya n'ụlọ ya ahụ ọnwa n'ebe a ka ụmụ ọkpụ ha ya agba ya okirikiri mgbe ọ ya abụ. Okwu ihe ahụ ozugbo aghọtara m ihe o mean. Ihe a bụ ebe 2 years ago ka ọ gwara m ya sị ọ n'ebe a nye ọtụ ụlọ ya ahụ akasị m na ọ n'ebe a ka ụmụ ọkpụ ha ya nọ gbafebe ya okirikiri nọfebe ya surround ya ụbọchị ọ ya abụ. Okwucha na ya. After 2-3 months, esem all these houses nọ here. Esenya bido rụba ya mkpọ ya mama nsị a na-ebidora m ịlụ ebe ụlọ ọfụọ ka m chenjiere ụlọ nka maka ịmago eji ya agbagonitebego enwego certain things ọ na-afụ anya anaghị afụ mana okwu datin mpik ya ọ maka ịmago ụdịrị burial mere ụfọdụ ya ada afụ ya na Facebook ọ social media ya dasị ihe mere ihe na-eme kịta nwaanyị emekwara mgbe ọ dị na ndụ. But my conscience is very, very clear, very satisfied that now fulfill my wishes n'ebe mama m nọ mgbe ọ dị ndụ and mgbe ọ nwụrụ anwụ. O nweghị onye ọ tara afụfụ. Chineke zara ekpere dịka o si wee yọọ. Ekpere ya bụ na ọ sị Chineke kama ịna ya nsị na mmamịrị Chukwu were ndụ ya ụbọchị ahụ. And mgbe ọ yara ọya anyị tụbara anya na ọ ya anwụ ọnwụghọ. Nke anụnwa dịkwa just ọnwụ onye nsọ because nyanwa ji aka eje wụcha ahụ ya pụta that Sunday morning wụọ ahụ pụta n'ọdụ n'oche ebutela ihe ọ na-abụrọchi ọnụ. Nwa nwaanyị ka ọ si nọ ya nso because mụnwa na-ana anyasị Saturday mụnwa na-anọ ụtụ Saturday olu Sunday morning na ihe a eme. So nwa nwaanyị nọ ya nso ka ọ si ewetara ya ihe ka o wetaziri pụtazie fụ ya ọ bụ na nwaanyị agabago. Anyị ezigbo mmadụ ana irugo anyị asịghị ka emesịa. Anyị ezigbo mmadụ ana irugo anyị asịghị ka emesịa. Anyị ezigbo mmadụ ana irugo anyị asịghị ka emesịa. Anyị ezigbo mmadụ ana irugo anyị asịghị ka emesịa. Anyị ezigbo mmadụ ana irugo anyị asịghị ka emesịa. Anyị ezigbo mmadụ ana irugo anyị asịghị ka emesịa. Anyị ezigbo mmadụ ana irugo anyị asịghị ka emesịa. Anyị ezigbo mmadụ ana irugo anyị asịghị ka emesịa. Ya oruchabeghị maka na I'm still missing my mother. Even though she died at the age of 91, I'm still missing her. Mụnwa bụ her last born. Enwere that bond ahụ dị so tight that na amarọ na ya nọkọta one day si etu a dọkapụ mama from me. Ebe anụnwa m bi abụrụ inherited property. Ebe egoro m all this compound egoro m the land ego. Ngo ya my mother esikwa be di ya bụ be nna anyị move follow-kwa m bịaba ebe a mụnwa ebe a m bi. O soro m bịa ebe a over 20 years ago. So no mụnwa bụ nwa ya direct ya na ya bi direct together since 20-something years. Therefore the bond, the love, the attachment is so strong. I will continue missing her until I don't know when. Chineke ya enyere m aka ka nwewu obi mmeji wee dibe. So na
onwe ihe ya bụ nchetakwa, o nwerekwa some memories ya bụ ncheta. I will start shedding tears. So na o siri m ike. Oge ọ nwụrụ, yes, I nọrọ 1 month indoor. I didn't cross my gate. I was indoor for 1 month crying because ncheta na this thing cannot be reversed again. Ọ na-enye m heartbreak. Yes, ihe nji wee ke rice na akwamozu mama m, ama m na ọ dị unusual ikebe rice na akwa ozu, mana ihe nji wee choose ka nke rice, ka m were rice wee mee souvenir bụ na mma na agụọ dị n'obodo hinne. And ama na many people both nya ọkacha less privileged ones na ha ya abịa ọfụma n'akwa. Ije na-eke ha towel, na-eke ha fan, standing fan, na-ekesi all this. They need food on their table. They are hungry. Inyere ha fan ọ na-eku ha mana agụọ na-agụ ha. Doesn't make sense. They will value that food than nanje, mee cup, mee tray, mee this or that. So feel na ọka mma na ụmụ ogbenye ya abịa akwa na onye na-abịa buru rice wee na ọya ka memory ya aya apụ n'oge. Even though na gift nke ndị ọgaranya ka rice wee gala ọnụ, nwa ogbenye ya eburu rice ya hapụ that one because ihe o neediri bụ nni, not that. So wee go nya bụ rice egoro nya hinne because ama na nnukwu crowd ya abịa this akwamozu. So achọghị m ekekata ka asị along the way the rice ahụ ọnya ka eji wee kegido rice ahụ ruo today. I think today bụ 4 days eji wee kwacha my mother. Rice aka dọrọkwa. Ugwumba na-eme bụ ọ na-emepere nne ya ọnụ ụzọ enigwe maka ebe a ha nọ ma ndị nsọ nọ n'enigwe ha na-enene ife a na-eme ebe a fụ na o so n'ụwa apụọ aka na-enye ndị mmadụ ife a ga-eli. O zuru Chineke isi ya bịa ka izuru ike na anaeze m, mepere ụzọ ọbanye zuru ike. So ife anyị na-ekwu ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Etu ahụ o si wee fụ Chineke n'anya n'ụwa ma nne anyị dị asọ Virgin Maria ha na-echi eche adị nishọ na ọbago. Ugwumba nne gị abago emepego ụzọ ọbago ọ bara aba mbọsụ ka ọ nwụrụ Sọnde kwado ka o ya eje ma kpọrụzie ya ebe ahụ ozizie enigwe. So no ife dị na ife anyị na-achọ ịmụta bụ ka anyị maa n'ụwa na-abịa na njedebe. Anyị nwa dị ndụ, anyị na-ebi ndụ ka ndị ya nwụ anwụ. O nwere ife mechara n'ụwa
obie n'ụwa o nwere ebe ọzọ a na-eje. Ị jụrụ m sị kedu ka m si wee kee rice ya aghara inwe stampede ọ gasịa n'udo. Yes, asị ihe were ife mere ebe mmadụ wee mara ife, ịghọtago. So ịwọchị ịfụ na mgbe crowd a bịa do so much, mfụ na ikebe ihe akịta ya kọsụ okwu. Mana before that enwere kaadị anyị biri, that card esere rice na nọmba ya with mama's picture, then etinyere serial number, the rice and mama's picture. So abịakwazie na that card enwere seal eji wee seal ya to authenticate it. So that card with number ahụ ka first of all nyesịrị ndị mmadụ. So enye kaadị ahụ bụ ihe enye access to ngị ga ka ị ga buru rice, ịghọtago. So mee ya ọdali onye inwe kaadị ahụ ịma na kaadị ahụ is equivalent to one bag of rice ahụ. So nya bụ ihe strategy use. So na ijide ha na kaadị ahụ n'aka, no need of ngị ijezi rush ba, maka na ị na-ekwu onye half kwu na rice dị ebe a karịrị mmadụ bịara the place. So mezie ya a na-aga line by line wee na-epikiri rice, and ipikiri show way out so that na ihe pikwa na shie azụ bịa ka ipiki another one. Ịcross ha na gate, ịcross the gate. Nke ka fọrọ afọ ka dị over 2,000 bars, ịghọtago. So emere nya ka achọrọ m ekekọtasị na ọgwụrụ agwụ, at least ka onye ọbụla dị interested ibu the rice ka o nweta rice nke ya. Yeah, left alone, ọ bụ na isi ahapụ sọmụnwa ma akpọ ndị security to that extent. Abịa na this local government enwere onye amara ihe m na-eme. Sịsọ ọrụ m nyere na this local government and in extension Anambra State abụrụ ife a na-ezo ezo, maka na ọ bụ na iribe ha ego m direct, nwanne gị eriena or mama gị eriena or somebody from your family, this imilikiti ndị ọrụ niile a na-alụ na seahorse ha si from families. So ndị ọha na-akpọkwa ndị nke a ma ọ bụ ndị ka ọzọ sikwa from families. So mgbe anyị echetakwa na nwanne ya nke a ma nke ọzọ sikwa n'aka nwoke a eri nri. They are also human beings. Fire echekwa nche na-abụ. Then for me ịgazi extent of ụdị ị na-ekwu imezi watertight security etu ahụ bụ ka my guess ụjọ na-atụ ịma onye nọ ya outside Anambra, ụdị egwu ha na-atụ n'ebe Anambra dị, a na-eche na ịzọ ha ụkwụ na Anambra eburu ma ọ bụ agbagbuo ma ọ bụ attack ya, ịghọtago. So ihe nji wee to that extent bụ ka n'anya nke ha ka afụ na security dị, mana with that or without that enweghị onye mbelivu na-echere m echiche ọjọọ ka ọ bịa attack ya mmụọ, attack ya ndị na-abịa na nke m.
I am a staunch Catholic. Abụ m onye Catholic gbasiri ike. Nne m bụ Catholic, nna m bụ Catholic, amụrụ m na Catholic. Ụmụ m niile bụ Catholic. Enyemaka m nyegokwara na Catholic abụghị taa ka o bidoro. Enyemaka m nyekwara na other churches, ma Anglican Church, ma Christ Holy Church, ọ bụghị taa ka o bidoro. Enyegoro m many of them aka. Ndị m renovated their churches, ndị m gbapụrụ mmiri, ndị so many things m megoro. So nya ka mma bụ ihe so wee motivate, wee move ndị bishop niile. Ma Cardinal was here. Cardinal Opaleke was here. Pope nọ nso, Pope ya abịa ebe a. Ịghọtago? Inekwazi ndị fada alone the 200 and were attend ya. Ife niile abụrụ, it's not matter of money, but it's matter of kedu ka isi agbakwa mbọ na-adụ na ife emere. Kedu ka isi agbakwa mbọ n'ebe ndị ụka nọ, n'ebe Catholic nọ, n'ebe ndị fada nọ. So ha na-agbakwa mbọ na-echeta ha mgbe ha nọkwa na mkpa. Ụdị ihe adakwa. I will tell you na I don't know any of the Reverend Fathers m ji aka m invite si anya bịa, mana ha nụrụ ya. Onye ọbụla na-akwado na ya na-abịa ya bịa so wee kwa maka ha mana ọ bụrụ ego ka ha eji inye m. They are not going to give me money. Mana na ha bịa so na onyere m wee kwa my mother, wee kwanyere ugwu ikpeazụ. Ha mana m ya appreciate ụdịrị ife ahụ na ụdị ife no the only way ha esi ukwa wee ụmụ ụgwọ by ide ekpere m ekpere by ịbịa so m wee nye my mother. So Adam surprised na enwere 219 Reverend Fathers bịara ụbọchị anwa, and Cardinal Bishop Jonas Benson, Bishop Okoye from Enugu State, Ogbu, all of them, they came. Enwere ndị ọzọ kwesịrị ịbịakwa, mana either na ha adịgo overbooked, ọ maka ihe a na-emebu eme, mbọ a na-agbabu agba na chọọchị mere ka ha ji wee rụọ ahụ ụka ha niile abịa. Even the vigil mass, ndị fada dịkwa so many bịa vigil mass. So na ọ bụ ka onye si agba egwu ka aka si ekwuru ya. That is the soft landing of His Excellency, #1 citizen of Anambra State, Nigeria, the working governor, Professor Sisi Soludo of Anambra. Sunday Junior, please do something better now. The solution is here. The solution is here. Please make the mic available for our working governor. The solution is here. Sister Shea. Biko, hold on. Ladies and gentlemen, announcing the arrival. Yes, Biko Jolo. Of Mr. Governor of Anambra State, Professor Chukuma Charles Soludo, CFR. And how are you enjoying your life? Yeah, it's nice now. You know, it's now. We got the love life. The love life. You know, they say they will bring out an island. That's a wakara. You know, we don't want to leave you. Why to jump for what? And I'm going ndị other dignitaries bịanụ, ma our solution governor Professor Chukwuma Soludo, former governor Peter Obi, the presidential candidate of Labour Party. Ha nwa bịa sị ma ibe eto Omeka nna ya Emeka Ọfọ
Chikasin, Ikuku Ọma, Senator Victor Ume, Senator Tony Nwoye, Fanny Dozie, Akudo, all of them. Ọ bụ ego ka ndị mmeji wee move odinda. No, mana ọ bụ omume mmadụ. Omume mmadụ matter. How you comport yourself matters a lot. How you respect yourself matters a lot. So na all those things bụ ihe so megin ha anụ na m na-akwa my mother. Onye ọbụla atara ya na sị ka nya bịa. Ọ na-ọzọkwa ndị our family a na-akpọ Imperial Philanthropic Family. All of them, I don't think no one go ebe ha gara occasion. I do 239 in number. I don't think no one go ebe ha gara occasion. Udiri number percentage here attend the event. But ha set the record na my mother's burial. So ndị mmadụ bịa n'oriri nne nke bụ na esimokwu a tie ebe anya mana a na-amụ afọ ụzọ. You know, Major General Ebule, he was here. Oh, my schoolmate, who is now Major General in Army, Brigadier General Teresa Achibong, Nemoshi, Fanine, you had me jewel, Luau Kaba, Kony Siabegu, okay, Akasia Akulian. I'm Napa, my mother, let me tell you, I'm a Jife, I'm a major and them Madife. Manas na mbọsị mmadụ kwara na-akpọ onwe. Ana m agara ndị mmadụ ife. And I'm not bragging. Mana ụwa mana m na-aga ife. Then my generosity also. I have touched many lives. It was the other day for a whole school. Ụmụ akwụkwọ community secondary school ihe mbọsị. They were all here in their uniform. So we're making bid a farewell to my mother because Nahama since 16. This is the 16th year. 16 years ago, since 16 years, Njiwenya has scholarship till death. So on what it was, I see, you show more appreciation, more than it has Webia. So we're now bid a farewell to my mother. You saw them that day. Yeah, of course, yes. This will inspire me to do more. It will inspire me to do more. You know, ana m emekwana ife ndị a nọntu Chineke si wee kem nọntu that is me, it's part of me. Anaghị m eme for any political reason. No. Ihe a bụ ihe m mebego for 20-something years. Since 20-something years, the business of touching lives has been a sort of hobby to me. It gives me joy. Ọ na-enye m aṅụrị, na-eme me feel fulfilled. So, how can I stop doing that thing that makes me feel fulfilled? Instead, I pray that God gives me more money. Can name more. Actually, me more. Because the more name, the more they feel happy, inner happy. So I cannot stop it unless na Chukwuosi na Yaman blessing. Governor Mafuzi image name. Let's go there. Break it down. Ladies and gentlemen, that is the rebel of His Excellency, the immediate past president of F15, the architect and founder of Epoch Hakot, Chief Celestine Chinedra Kajobi, alongside with His Excellency Chief Osita Mokoye, the greater Osi Papa, Ugochi Venese, one of our Keiti, and the Honda Eze-elect of Obono, His Royal Highness Eze Chukwuemeka Ojaba, Minister Solova, one of Obono, and Chief Uche Gaise Okonkwo, Emeka Ojaba.
Akuzonu ni jambo se mwangu. Akuzonu ni kalaruwe. Oke mwana yandele jambo. Akuzonu wo na madode yanga. Akuzonu ne bebe baba. Akukizu lodu ne bebe baba lodu. Okozobo mwana akuzonu. Akuzonu ezo yimoy. Oke mwana yandele jambo. Akuzonu ni so yimane. Aja kene mwana mujide bube. Nyabu brigade general. No nyebulu. Onya be bugo kida o. Ebube chukwu nye na shalobele. Ebube mbo, ebube bonile. Nwanne ọ bụrụ na ị na-achọ ehi ugbu a biko gawa ihe mbọsị. Ọ bụrụ na ehi dị gị mkpa gawa ihe mbọsị iru ojuo asị ndị ikwu nne si hos. Ọ bụghị na ha na-achụ ehi o ma ọ bụ na ha na-ere nama mbanụ ngwa ka nkọrọ na akụkọ. Ị mara na abịa n'ala Igbo omenala idu ozu n'ala Igbo bụ onye rijuo afọ o juru ehi wee duo nne ya. Mana ọ bụrụ na iriju ha afọ ọ bụrụ ewu ka ị gotanere i were duo ozu. Ọ bụkwana na nne gị ataghị anụ ehi mgbe ọnụ adị ndụ na oriju ha afọ ọ baghị uru inye na onweghị nsogbu ọ ruo ebe ahụ ọ bụrụ ọkụkọ tawa. Mana ndị ikwu nne si hos bịara maka idu nwanne ha nwaanyị a na-akpọ iru ugo bụ onye nara mmụọ mgbe gara aga enwee jiri ehi one 18 ehi 18 18 cows 18 malus wee duo ofe ozu. Ya bụ na iruo na be ha ugbu a ehi gboro kasa ama ntachani ya. Ọ bụrụ na a na-egbu ya otu ọnwa otu ehi otu ọnwa otu ehi ama ntachani ya. Chọrọ ehi ugbu a ma ọ bụrụ na ọ dị gị mkpa gawa n'ikwu nne si hos n'ihe mbọsị ka ọ dị. Ndị nna m ochie nya ndị my maternal home fa bịara dịka tradition si wee demand. Ihe a na-akpọ ya bụ idu ozu. Ha bịaziri the next day ka ha bịara for idu ozu. So mgbe a na-abịa even before the day fa na-ama njakịrị na-asị ha na m kwadokwa akwado. Onwe ndị sị na mmejikwa ehi onwe onye nke sị na mmejikwa ehi 12 wee du ya. Mana normal ihe eji edu ozu bụ ofu efi na onye nwelenu mana onye enwe ha can use goat. So mgbe ha nkịtị nwere obi si na ndị amara ka nsi wee kwado this time n'ihe gbasara make my mother proud even though at death. So when they came ruo oge idu ozu ahụ ewetasịa other things na-eji eme mmanya na this and that. So wee gwa ha na ihe mmeji wee du my mother bụ 18 cows. The church agbasa so wee gwa etu mmesi ya eme. You know, my mother enwero nsi n'ọsọ ihe ma ama ha n'ụwa ka ma ya eme to make my mother proud ma mgbe ọ dị ndụ ma mgbe ọ nwụrụ anwụ. Wee set ya that record iji ehi 18 wee du a woman. This woman mụrụ odogwu. Ịghọtago? This woman bụ nne m iru ugo nwaanyị. Onwe ha etu a esi kparị mmadụ ugwu n'ụwa mma ya akparị ya. So ebe ndị anwa bụ ha mụrụ ya o wee nwee ike mụta onye dịka m. Wee sị I will make them happy. I will make them proud too. M na-emekwa ya that na ha na-ana ha si yes na nwa ha nwaanyị a bụ mama m n'ọkwa nya mere eji wee mere ihe dị etu. O mekwa ha na-eme gịnị ha enwekwa nnukwu respect n'ebe my mother nọ n'agbanyeghị na my mother na ọnwụgozi mana emere nya otu ịfụnanya ahụ nwere n'ebe nne m nọ ka m ji wee sị na ndị a bụ ndị mụrụ ya bụ ndị nna m ochie na mmeji 18 cows wee du ya. And that 18 cows ha kpụrụkwana akpụnyego ha the whole of the 18 cows.